Which one are you working with? That one, I want to set up my life. Don't worry, give me that one. Unplug that call, give it to me. Please, never do this charger. Thank you. Oops. You can call me. Yes, have a seat. You have to shift that chair because I'm not seeing you. Can you come inside a bit more? You want to push it? Alright. Welcome. Now, can we hide your bag? Do you need anything from it? Okay, go ahead. Let me help you. So, over here. You're from Healing Hearts? Yes. Okay. On the program assistant. Program associates. We need you to move in, not you. Because you're not on screen. So can you stand a bit? Yeah. Are you okay? You can sit. So yeah. Okay, no. Right. I think I'll be able to see better when I'm checking from here. Sorry, excuse me. Please raise their mic. Yeah, it's raised. I've done that. Okay, so right now you have. Let me see what I can do. Moving. No, Just come in a little. is it okay? And just stay. Let me. Yes, it's okay. Yes, you're okay now. Immaculate. Are you on our Vote with Denibo on YouTube? Am I? Are you on Vote with Denibo YouTube? Am I? Like, do I have access to it? Yes. Go to YouTube so that you can share the link To to your contacts so that they can. On video. Yes. Video, yes, on YouTube. We are live. Okay. So let me show you. Do I even have YouTube account? Let me show you. Okay, that's it. As you're sitting like this now, don't move the chair, don't stand up, just shift to the edge of that chair. Thank you. Let me show you. Have you been able to get the channel? Yes. Okay. Go to Now let me Facebook or Instagram. We do. Come on now. And kind of use carry on YouTube. We don't go like that. Facebook. Okay, man. So what you do, just share it to your WhatsApp group, to your WhatsApp status, and just directly. I don't do status. That's why people will rush it now.
I can see her keep post. Let's see. This one I have no service. Yeah, No, it's not like a pure Igbo. This thing you be mixing it a bit. Yeah. Okay. So what are we discussing? We're just redefining. We're Still going to on take redefining redefining widowhood. widowhood. And then she said we can talk more on health. Okay. Widowhood and health. Okay. Then just elaborate it. Okay. Is it like taking care of their health? And then... The needs for. So, in case you want to say back. To make a call. You have just 1 minute. Hey, you can send their mad number. Send the money to go and get some. I don't tell the person. It's coming. Ah, jeez. Now, I send him somebody. So I'm getting a number because I don't know from now Manzako. Yeah, one part of that 13 months and half 15. Oh, that plug 24 and 12. And I need the other one. John. Yeah. Just like, thank you. Okay, you're ready. The other things I can do without talking, I will just send the person the number. Alright. These two. Elutego m na Volt 104.3 FM afam banti Chinazọ na-asị gị daalụ ndeje ka iso nọnyelụ m n'ụbọchị nke taa bụ Thursday 19th June. Mụ na gị ga-anọ nnọọ n'ụbọchị nke taa anyị wee nyarị anya bụ ụgbọ wee ruo kịta from kịta wee ruo 6 o'clock. And yes, ọ bụrụ sọsọ m nọ na studio, ọ bụkwa sọsọ m nọ na studio taa. Another beautiful day iwetere gị redefining widowhood. And otu anyị si wee kpịa nwanne enyi agwa m sị na afa ga-ana chetakwa azụ tata bụ Thursday. Yes, ekwu m ya na adị m sure na ndị njikere imeki sure that na nabatalụ ndị ọbịa anyị otu ha si wee nọrọ na studio. M ga-ahapụ ha ka ha jiri aka ha introduce onwe ha, but as usual, or rather as usual, ọbịa bụrụ dị ka a special edition of Odeniwe mana ọma mbụ otu anyị si anya bụ ya bụ ụgbọ ka a ga-esi enyi ya ka anyị ga-ewetara gị ife dị iche ya anyị ga-eme ọ dịtụ dynamic. Anyị mee gịnị ndị mago wepụta ọpụrụ iche dị na ya bụ Odenigbo ebe anyị na-asụ asụsụ anyị, ebe anyị na-ewetu obi ana wụsa arụ were asụsụ anyị wee kpaa nkata ka ụmụ nwanne without ịkparị mmadụ, without iji okwu merụ mmadụ arụ, imeki sure that na pass the message otu o kwesịrị ịdị. Cheta na afọ Mbanti Chinazọ anọrọ m na studio sọsọ m, anọ m with two beautiful women ga-eji aka ha kpa nkata, ji aka ha introduce onwe ha ka anyị nwee ike nwee in-depth into ndị anyị na ha nọ na studio n'ụbọchị nke taa. The first person ga-eme introduce to you people bụ Uhuruchioma ndị na-ege ntị, afa m bụ Uju Akunne, CEO Risk Lightning World, a member of
Healing Heart Widowhood Support Foundation. Yes, a member, Healing Heart. Yes, nọrọ otu aka isi wee wetakwa gị on Tuesday. Nwada onye nke bụ ị ga-anụ onye ya bụ Daalụ nọ, aha m bụ Chisom Okafọ. Abụ m Program Associate, Healing Heart Widow Support Foundation. ndị a na-abụ ka m ga-ewetara unu n'ụbọchị nke taa ka anyị kpaa nkata dịka otu o si wee gbasara nwanyị na nwoke na-enwerozi di na nwunye. And yes, defining it means na enwere a lot of things na-eme in the past anyị chọrọ make sure na anyị na-eradicate na this age because n'ife adịrọzi ka ọ dị na mbụ. Ncheta na ha nwere program na-abịa on Saturday ya bụ nwanne echi 21st June 2025 na Nefelis Hotel akpọrọ ya Uplifting Widows Voices ka mmadụ that na onwe ndị ji unu n'aka kwọrọ unu n'azụ soro unu si unu na-aga. And today I get center on health mostly, mana before I gaa na-arụ isi ike dịka o si gbasatalụ nwaanyị na-anọrọzi di ya anọrọzi ma nwoke anyị ga-ebugodo ụzọ. O nwere some few questions m ga-ajụ ha maka ndị bụ na ha nọrọ ebe a the first time ha bịara on Tuesday. O nwere ajụjụ dị iche iche m ga-ajụ ha dịka otu o si gbasatalụ ịmago redefining widowhood nke involve challenges ndị widows ma widowers na-afụ maka ya, changing societal norms ya bụ ife eji mara anyị amalụ na community, omume anyị na-emeso ndị na-enwerozi di ma na-enwerozi nwunye, expectations ife anyị na-eme expect n'aka ndị dị otu anụ a na ịkwụsị stereotyping dị n'etiti ndị na-enwerozi di ma na-enwerozi nwunye. Then the first question m ga-ajụ ke ka anyị ga-esi break the stigma. Chisom, ke ka anyị ga-esi break stigma si dị around ndị na-enwerozi di, ndị di ha nwụrụ anwụ, untimely death well ịghọtago because of something unfortunate. Onwere onye na-akwado ọnwụ, onwere onye prepare, onwere onye na-anọ prepare onwe ya si oke taa na mma anwụ ma echi, but unfortunately ya bụ ihe ike dakwasa mmadụ. Enwe stigma ịmago a na-enye nwaanyị na-anọrọzi na di ọ nwaanyị di ya nwụrụ ka anyị tinye ụtọ because anyị si na-anọghọ di ya eche na by separation ma divorce. So nwaanyị di ya nwụrụ anwụ untimely death, o nwere stigma society na-emago na-emeso, o nwere omume ha na-emeso ha ịkpachapụ ha akpachapụ dịka ha bụ outcast or something. So ke ka a ga-esi overcome such negative perception ebe ọ gbasatara nwaanyị ma nwoke di ya ma nwunye ya nwụrụ anwụ? Okay. Ofu ngekwu one of the ways bụ ya na-akpọ advocacy, ya bụ ịkọwarụ ndị mmadụ ịmata na ịbụ widow abụghị na onye ahụ bụ amoosu bụ na o gburu di ya or some na ọ bụ ha ji ihe. So by maybe ha na-anụta maybe this our program more many other ways like just learning, that's advocacy, ige ntị gbasara ihe widows a na-ekwu like ihe ha ga-emenwu na ha abụghị ya ga-ekwu they are more than widows. So by listening to these programs, by just learning from more like creating awareness, otu anụ akịta isi wee bịa na redio ịghọtago like otu a ga-esi wee kwụsị ya bụ stigmatization ị na-achọ ịkọwala anyị bụ advocacy, speak to these people nọ na society ka ha malụ that na onye ọbụla di ya ma nwunye ya nwụrụ anwụ bụrụ na ife na-eme nụrụ mmadụ mere onye ahụ. Ama m na Igbo fịa ga-arụ but ị ga na-eme ịchọkwa ime isi afọ bụ ọfịa tugo obere arụ but ị ga na-eme isi ya weta oyi. A lot of people na-ege ntị na-abụrọ ndị Igbo but ife anyị na-eme na-amasị ha so ha nwee ka ha na-anụ but enwe ndị ga-aka ọlụkwa in ịghọtago si gị na fa na-anụ but ha ama nso so nsogbu adịrị inwe ike ime isi ya ka obi ruo gị anyị gbadatawa nsogbu adịrọ nwayọ nwayọ. So ke ka anyị ga-esi wee focus on strength and ịmago ke ka anyị ga-esi wee nye ndị a aka ka m wee ke ka anyị ga-esi nyelụ ndị dị otu a aka na society anyị, kedu ka anyị ga-esi wee nye ha strength, ke ka anyị ga-esi wee gwa ha ka ha ga-esi wee cope, kedu the coping mechanism put to go in place maka ndị ịmago ndị di ha ma nwunye ha nwụrụ. Okay, more about the question. Okay.
Anyway, coping mechanisms bụkwa like enwe ndị ọma ya nwee ndị ọjọọ ya, because most times anyị na-asị mmadụ baa n'ime onwe ya mana ihe na-enye obi aṅụrị, but o nwere ike onye anyị chuzo ihe na-enye obi aṅụrị at the long run ọ bụ side effect ya ma ndị mma. So ihe a na-akọba widows bụ na first of all accept godu maka ndị ọka na-adị ka ha nọ na nrọ ka emechaa na onye a ga-apụtakwa. Ụfọdụ na-like ịnọ in denial for a long time, ihe a na-emebi na ha. So the earlier you accept it, the better. It's a very good way to cope. Na ị ga-accept godu okenye ihe a bụsịkwa ihe nọ n'ime ya, then chọbazi ụzọ ị ga-esi gaa fọda ịmago na-agbazi mbọ asị na ihe a dị gị n'isi na onwekwa onye ị na-eche, ọ bụrụkwa majik, ọ bụrụkwa African majik na ga-emecha onye a pụtakwa ịmagode ha. So the first thing onye a ga-emegodu bụ ịba n'ime onwe ya, gwa onwe ya nke bụ eziokwu na ihe a bụ ihe m ga-emenwu, ebe a ka m need help. Ọ bụrụ na ị need help na mental health, ị chọọ ndị bụ professionals ga-agwanwu gị mee otu a ma otu a, because as far as nwere ihe mmadụ na-afụfụkpa anya, nwego ndị bugo ụzọ gawa, nwekwa ndị ọ bụ ọrụ ha gụrụ ya ka akwụkwọ that you can reach out to. Nwekwa organizations like Healing Heart Support Foundation, that is why ha ji reach out for widows, because anyị ma na o nwere ndị ọ na-afịa arụ to cope. So ndị dị otu ahụ gbapute Healing Heart, a na-agwa ha otu ha ga-esi wee nye aka. One na-abụkwa isi ha gị jide Chukwu, jidesia Chukwu ike, then ịnebala ụmụ gị anya, wepụta time. That is why we are talking about healing health today, because onye dị ndụ gba first. Yes. One of the things ị ga-esi, one of the coping mechanism bụkwa ndụ gị ga-adịgodu gị, health gị ga-adị intact. Ịghọtago? Maka ọ bụrụ na health ga-adịrọ intact, ihe ọ bụla ị ga na-eme ị ga na-struggle kwa n'enyi ya. Ịghọtago? So anyị na-agwa ndị di ha adịrọzi, ha ekolopụzi n'obi, ha mara na olileanya dị, because most times ụmụ nwanyị nwekwa ezigbote, ha nwere shock observer karịa ụmụ nwoke. O nwere ihe ga-eme nwoke kịta anyị na-awọnda so onye abụzikwa nwoke, because mgbe ụfọdụ ome ha na-anya n'ime ha ka ha fụ the strength ha nwe, ha na-amara dị na ọ dị. O nwere ndị most of them bụ housewife, onweghị ha na-eme, di ha nwụọ, they will be surprised the kind of things ha ga-emenwu. Ọ bụrụ na nwoke dị ndụ, nwoke ahụ will never believe na nwunye ya ga-emenwu ụdị ha. So ebe ọ bụla ọ nọ na-enye anya, ọfụkwa na nwaanyị agbasikwa ike. So we try to tell ndị dị otu a sị ha na ị ga-emenwu ya, o nwere ihe ịma mmenwu, nọ nke ọ bụla ị kwetara na ị ga-emenwu na ị ga-eme ya ọfụma. Alright. So ya na chịkọwalụ gị bụ na ka ndị ihe adakpodo gị anọ na naanị ebe onye ebe ebu gị naanị gị try ya pụta from that situation, because that's the only way ị ga-esi enweta help. Because first of all, they believe in that na before mmadụ enweta healing, ị ga-ekwetagodu na ị nwere problem. Definitely. So ị ga-ekweta na ị nwere problem, or ị nọ in denial just otu o si wee kwu ebe a ka problem gị dị. But ịkweta yes, di m anọrọzikwa ya o na ọnwụ gburu ya, mmakwa emenwe ihe asọsọ m, that is where they now ebe akụ ga-abatazi mbụ ga-akọmzi in. Alright, so tupu anyị aga na health, ebe a anyị ga-ekwugodo maka self care. Chisom, ka ọ godola anyị ihe bụ self care. Okay. Self care bụ ineta onwe gị anya, make sure na maybe na isi gị dị mma, your health n'ime dị okay. Dressing, otu isi enyi, like akwa iyi ọcha, shoe enyi dị mma, you smell nice, and self-care bụkwa inside too, but also outward. So ihe okwu about ị need mmadụ ị ga-agwa okwu that maybe ị na-enwe emotional problem. So self-care bụkwa take care of yourself emotionally and physically. Okay, does it have anything with self-love? Yes, it goes hand in hand, because before ị neta onwe gị anya, ị ga-love onwe gị, because ị ma nlete ihe na-like anya. So for you to take care of yourself, you have to love yourself. Ihe onwe gị n'anya, nlete onwe gị anya, because maybe inwe akpa ma kịta,
before you feature na-emezi ya ọ maka na like ya so the same thing applies to yourself as a person. All right, so having said here about self-care and self-love, because first of all, ndị anyị na ha na-emekọ ekwesịrị ịghọta self-love and self-care, because a lot of them bụ ndị bụ na di ha mgbe ịfụzie ha n'ụzọ ichede that na in fact aghọtara m ha na-adị ya ịghọtago ọ bụrụ afọ ahụ sorry asị na mama use ya today ọ bụrụ afọ ahụ ịmago o nwere ka m ga-esi wee dị o nwere ka m mere nwaanyị adịgide ma be m sef mbinye n'onwe m anya si na-ego dịka ndị ka nwaanyị ajadu ịghọtago. So I love the fact that na this period ewepụgo that name in the name or for the purpose of redefining ewepụgo ya bụ nwaanyị ajadu so that people ga-ama that na amara m na afọ ahụ na-keep ha on the floor they scrape there, they will understand why ojuede important in with self-love and self-care, and you can't give what you don't have. You give what you don't. The fourth question actually, Gabo, about the physical and emotional impacts we create on people. Then I see at the health today. Let's talk about the emotional and the physical impact, and these two work hand in hand with mental health too, because one you got fishy when you cause on water it's yara. In fact in our Korea you're not for the first 6 months and that 6 months is a very long time for the stagnant nor but when in so the effect this ọnọdụ a na-enye ndị mmadụ, then I move to the after effects after ha meet go gị. So before I move on, yeah, cheta na nọ na studio today with Uju Akunna Nana Chisom ha na-abụ ndị bịara n'ụbọchị nke taa ịgwa anyị ka esi wee redefine ya widowhood. Of course, gbasara nwoke na nwanyị di ha ma nwunye ha nwụ ha si from Healing Heart Widows Support Foundation, and also una collaborate with the Kunye Foundation. Yes, but unfortunately onye nke na represent ha nọrọ ebe a n'ụbọchị nketa, but ọ bụ na ị gara anyị ntị on Tuesday ha zuru ezu ha bịacha igosi unu that n'ife a na-eme abụrụ ya ụmụaka. So Chetana have a program on 21st of June, Saturday, one echi na Nefelis Hotel by 11 a.m. Actually, what's that the main event by 11? Yes, then by 6, end there by 9. But as it is now, I could from March we make registration I need to go. So just create awareness makugozo. Okay. Maka na register be. Or partners actually join next time. Then obukwa na I ga on live. You can join us because Good Park TV will be there. They can join us on YouTube. They can join on Facebook and watch. Next time Zonia can now come physically. For now, our registration I am good more than we budgeted. All right, and Chetakwana Vote FM 104.3 Ghana live and direct. And right now I need stream live on YouTube. Some of you are going to notifications so that I better live in wait here as well. But I'm going to say about notification. Can you find busy again? I know live on YouTube in case of you join in. Now studio Fuki Hesia Ghana YouTube channel. Gijana your search box or space type or vote or denibo for our DP, our red ring it in here. Just click it, it'll take you directly to the YouTube, or if I name in a studio through the YouTube channel. All right, so having said this, that's Nahanwe conference on the 21st of June. Chatana this week, now the week of International Widows Week. Thank you. The main day was 23rd. 23rd. But I made the event on Saturday, the 21st. Because in the matter or then a Monday, so people wake join in. All right, so this goes to Zelo, our mental health and physical health and mental, physical, emotional. Because kawago do line because I believe
Ujumuni if you're managing one Dianos, so it's safe to say that with that experience. Okay. Ihe ga-ekwu maka mental health and let's join mental and emotional together. Okay. Because have almost the same thing. Mgbe ụfọdụ ọ na-aga onye di ya nwụ ma onye nwunye ya nwụ. Though ihe anyị na-asịkarị onye di ya nwụ because ụmụ nwaanyị ka a na-afụkarị the impact na-arụ ha. Onye di ya nwụ ndị mmadụ na-around ha ada aghọtacha ihe onye a na-agabiga. So ụfọdụ na-eche nọkwa enigo nwoke ka ihe na-ebezinu but ada ebechakwa ya ebecha. Ọ sị abụgodu 1 year 2 years even 10 years enwere so many dates ga na-echetara gị ọnwụ onye ahụ, birthdays o, anniversaries o, ịmago. So sometimes ụmụ nwaanyị ọ na-aga ihe dị otu a mee, it takes them years to recover. But ifụkwa ha na-aga iche na ha dị normal, ọ mgbe gị na ha ibezia nso ma onwezi onye ikwuzi anya mmiri awụsịsịba ghọtago inside them ha ma na ha adịrọ normal. Like mụ ga-eji onwe m for example, mpụta n'iru ndị mmadụ oge dị nwa I pretend na ndị normal but nnakpuo n'ime m ga na-ebesa adị m achọ ịfụ mmadụ but onye ọbụla fụ m ga-asị mba she's doing well. At that point onye a na-deal with a lot. So it took me like 5 years too. 5 years? Oh, yes. 5 years bụkwa na after m one day na Facebook na-scroll wee fụ program Healing Hearts and all that. Nnecha nwaanyị a I say okay, myself, my husband was 2012, yeah, 2000, with 1 year in experience, but she was doing because someone didn't keep her because I'm not going to the widowhood stuff before dear one. Yeah. So I was like, if this person can be coming out, still be going out for outreach, now encourage other widows. Why won't I say, the cake is a mood there. Yeah, but I was now I want to her downtime too. Her downtime now. Everything go. And I said, okay, if this person is also having this experience and is doing that, means even in my situation I can still impact na others. So when you na onye aghọta ihe na agabiga. So that is why ọbụrụ ihe niile ka ị ga-share with onye nwere the experience. Ya nwa bụ ihe Healing Heart na-arụ because mgbe ị bịakwute mmadụ na-akọrọ ya onye a na-aghọta from ABC abịa. Ụmụ onye ga na-akọla akụkọ sị no pretense nọkwa onye fụrụ ya tere lipstick nọkwa onye fụrụ ya goggles n'anya mana ihe niile bụ ihe amachi ụwa George. So na mental health and emotional health dị real. A na-ayọ ndị nọ nso like families ka ha na-aghọta na onye a na ọ fọchakwa. So na onye a need understanding, need the pampering to a stage onye a wee kwụrụzi n'ụkwụ ya ịghọtago because mgbe ụfọdụ ha ga na-efil na kwa na nwere ihe na-eme onye a physically na nwere ihe na-eme nke a bụ one. Then sọsọ na inye a widow a hug si gị n'obi like most times when they come to our offices sọsọ hug nkịtị ga-enyegodo onye a ga-egosi ya na ịghọta ebe ọ na-aga. Ọ bụrụ ihe niile abụrụ chọchọchọ ịghọtago o nwere ihe mmadụ ga-akọwacha gị otu a just ibie ya ọma ọ ga-anọ na shoulder ga wee bee akwa niile ọ ga-ebe. But at that point mgbe ọ na-ebe akwa ahụ ọ na-awụpụ obi ya ọ magolo oke na onye aghọta ihe ebe m na-eje ịghọtago. So from there you can now help onye a ga-emepezi ọnụ ka ọrụ gị ka o si wee tele ya ịghọtago. So that na ndị di ha nwụ need love, ha need understanding maka na ihe na-aga ha na-esi dị too much. Mgbe ụfọdụ nwere ndị na-enwe fear, ụjọ, can I do this alone? Can I do this alone? O nwere ndị public gathering na-atụ ụjọ ọ tụkwa mụnwa o nwere ike adịba achọ dị anywhere. The first time m decide is okay, o nwere friend na-eme silver jubilee 25 years wedding anniversary ya na di. I was excited onye abụ na ya na-aga ofu church. In fact akwachara m akwa ọfụ na na-aga occasion. I think that was your first outing. My first outing apart from going to church coming back, but ihe ga-abụ ihe m ga-asị okay ka njem nọ na na-eme occasion amechazia church ka ị ga the reception. So anọgo m na church sọsọ ebe ha na-exchange vow then ịmago ihe niile a na-eme na-eme 25 years anniversary. It now started playing in my head, so I will never experience this. I will ịmago dị ha ka the thing na place n'isi gị
isi ebugodi na enu arịgodi dị echi ị ga-ebidokwa from the from the scratch. scratch gụọkwa 1 year. What of those beautiful memories? Ahụ ọkụ abịa m n'ime chọọchị ahụ. That was how I did not attend that program. Naza duba mecha na asị ụlọkwa fụ nwa mecha akwa onye iche na chọọchị na ọfụ ụzọ nke ofu akụkọ but sọsọ mma ihe mụ na ya na-eje. So mental health, emotional health, physical, ụmụ nwaanyị na-enwe all these challenges na ihe mee ha. Ụmụ nwoke na-enwekwa because mgbe ụfọdụ ha na-edi nwere ume dị mkpa na-edi but ịgbago because na ha nwere no at liberty of jumping from one relationship openly. Ha na-aka anụ nwaanyị ọsịsọ. Ịmago nwere ike asị na ụmụazị n'idi onye ga-elekọta ha anya. So ị na-enezi onye anya ịma mfili na but o nwere ndị even nọ n'ime ebe a ha na-anụkwa nwaanyị ọfụ ọ ka na-agbakwa ha aka ekpe. Ọ bụrụ na ha nwere choice they will stay to the memory of onye nke ya na ha bido ghọtago ọ bịakwa nso. So ụmụ ihe ndị a ife onye mmadụ nwụnarị biko ghọta na onye a na ihe na onwe ihe ọ na-agabiga. Ọ bụrụ o nwere ike ifilizi oke na ọkwa na-enyere aka ọ bụrụ sọsọ enyela aka onye a n'idi nghọta onye idi ka a na-aghọta ya onye idi ka ị na-egosi ya nne I understand you onwe ihe ọ na-eme ị na-asị ya ị na-eshi ya up. Ụfọdụ ga-afụ ụmụnne ha ma family member bụ widow na-eme business they will never patronize them. Ha ga-apụ patronize ndị so ọ bụrụ na onye a na-patronize ya otu ọ ga-esi wee masị na ha nọ na-aga ọfụma. So widows need patronage, they need love, they need care. Daalụ so alright afọ m ndị na-esonye anyị na YouTube daalụ na aghọtara m na a lot of you adịghị anụ Igbo mana ọ ya mere anyị ji eme isi at least ịghọtago once ka ị na-esobanyekwa n'ihe a na-ekwu maka ya. So na-asị gị daalụ Nature Swags daalụ so na-achọ refresh. Okay, alright, so Nature Swags onye jekwe Cecilia daalụ. Okay daalụ so mee ka anyị dị mpako. Auntie Chinazan guest in the studio. Dalo sign us Dalo. Good evening. Alright, so keep you get one wine na phone. Ọ bụ na ị nwere ajụjụ, ọ bụ na o nwere ife ịchọ ikwu, ọ bụ na ịchọ ijute ese the event, but they can see when registration. Ị na-akọwa na onye emere register ama mbịanwu. At this point, I'm mbịanwu because anyị nwere budget, anyị nwere a number of radio plan yes, go out. The date was Saturday and Thursday. So okay, all right, so dalu no na nugo but on nwere ajụjụ of course so sinu na eme how many times in a year in August what will event dị otu anyị abịa again before the end of the year. Anyị na-enwebe monthly worship. Okay, o nwere ka anyị ga-ememe monthly nke a dị open for widows and non-widows. Nke a more of ihe mmụọ ka hapụ ka mana ga-try isi ihe mmụọ ibute mkpa gị n'iru Chineke in the way of praise and worship. So from there you nwekwa ike ịbịa inwe time you can relate to any of us ọ bụ na inwe issues you understand. Then anyị nwekwa another one a na-akpọ 150 voices in worship na December. Ihe abụcha programs anyị na-eme in the na Christmas. Ihe bụ nke anyị ji emechi afọ nke ahụ anyị na-akpa 150 voices because na bido with 50 by 150 but I carries a 300. Wow. But it still answers 150 until now it change quite because when you 500 or carry but 150 voices in worship but program I make for kind of a way of thanking God. But on a work by which I had program medical outreach like on one program I name I did one medical outreach kind of mess to the kid I get one medical the doctors the nurses ndị na-afụ maka anya cardiologist ga-anọ ndị na-afụ maka eze ịmago nwere program ọbụla Healing Heart na-eme ịma mbịa nwa ebe ahụ ihe ọbụla bụ mkpa gị maka health will not be attended to. Ị ga-afụkwa ndị lawyer maka ndị nwee some challenges na ma njem court ma ọ jee kwụ ụgwọ lawyer then ịfụkwa ndị ga-enyenwu gị free medical attention, free medical and free law whatever yes, ndị need ndị ọkaikpe
ọkwụtụ m ga-esisi ya n'Igbo ka m na-echesịrị Don't worry, can't teach us on. Count on each other, right? EHS and count each other. Alright. Otu anyị si wee na-ekwu anyị ga-ekwu maka health, otu arụ isi ike ndị n'etiti widowhood. But tupu anyị aga n'iru, biko kpọọ m na 0706-048-5853 0706-048-5853 ma kpọọ na 095-570-347 ajụjụ nwere something to say. Ọ bụrụ na o nwere ife anything at all gbasara ihe anyị na-ekwu maka ya na studio n'ụbọchị nke taa, kpọọ na phone na 0706-048-5853. Ọ bụrụ na ị bụ onye ọfụ na ihe abụzizi na-ege anyị ntị ma Odenigbo na Volt 104.3 na-asị gị nnọọ na-anabata gị especially na the family maka ọdịrịzi ndị nke bụkwa nna ha nọ from morning wee ruo taa nna nso daalụ unu kacha eme ọfụma. So I pick your first call tupu anyị gaa n'ihu. Hello, good evening, ka eke ime ka afa gị na ebe isi akpa anyị. Afa gị bụ gịnị? Gbatịnata redio gị. Okay, Eunice, nnọọ gaa n'iru. Yes. I enjoy the program. Oh, daalụ sọ. Thank you, ma. Ihe achọrọ m ịkọwa because a bit of ọfụma. I'm not sure most of the time, but that will be interesting because I just lost my spouse. Sorry. Thank you. So I'm go WhatsApp so that Tamara might join. I'm not in a program. Maybe 2 days after I want to know the place. Alright, Eunice, na-egekwa ntị ọfụma na-ege ntị daalụ sọ daalụ. Okay, so for gị enwe kpọsi that na ịchọ ije onye bụ na ọ nọrọ mgbe anyị si that na registration end go for that program in 2 days time, but enwelu ihe mmụọ na-emekwa every month ebe a na-ekpe ekpere tinye Chineke ịmago ebu etinye Jizọs Chukwu ịmago na-etinye Chukwu first in everything you people do, itinye ịraka unu niile tinye n'aka Jizọs n'aka Chukwu. and the program on Saturday nwekwa ike from Facebook ọ ga-join through okay, a na-stream ya live. Healing Heart nwere page on that you can join. Healing Heart Widowhood Support Foundation, or you go to GoPart TV. Then at the end of this program I ga-share kwa number ị nwere ike reach na ọ bụrụ na onwe ihe gbagwoju gị anya number a ga-akpọ ị ga-reach for ọ bụrụ na onwe any other thing ị chọrọ ịbịazi n'ọfịs onne. Alright, so again, before the end of the show, I get again Facebook accounts, the 2 Facebook accounts, and big join in live because I'm sorry, unfortunately, all the go late for game with the other program on Saturday. I came a registration. Then secondly, I get number each or for subsequent programs. I get later on in the year. Then it run away now. I get next year. In 2 days. That when I get me next year. So that's the essence. At that time, it was the 0706-048 0915-570-834. So can I go back to health? Okay. I join my health, Basalu. Yeah, how healthy should I'm so in English. Okay, I na-ekwu maka Arike gbasalụ ndị di ha nwụrụ na maka most times ndị anụnwa ha ga-anọzi na-atụni na-agbalị ka provide good for family for ụmụazị a ga-akwụ ụgwọ nka isi wa gị echere Panadol ṅụọ nakpu echi niile ibidokwa ịdọkịta isi na arụ mgbu na-egbu gị ijegota ọgwụ. So ihe anyị ji ekwu maka arụike gbasara ndị di ha nwụrụ anwụ ma ndị di ha nwunye ha nwụrụ bụ na ọ na-adị mkpa onye ọbụla bụ ewido ịnebara onwe ya anya na arụ ike ịnọgide ịga nyocha ihe a na-akpọ lab test gaa comprehensive test
nene check up nene ma liver go ma kidney ma dịka ndị ya isi wee kwuo na ị nene nke gị that Tuesday Yes. tupu ị bịaba ma nọ na-arụkwa ọrụ because mgbe ụfọdụ o nwere ike isi na-awa gị ọ bụrụ just isi ọwụwa o nwere ihe na-etriga isi ọwụwa ahụ ndị oyibo na-asị na health is wealth ya arụ ike bụ akụrụba gị yes maka mgbe ị ga-agbanịcha ihe niile a o ruzie mgbe ị ga-eribezi eri a na-akwọzi nri akwado etinye gị na tube so na arụ ike gị dị mkpa maka na arụ gị n'inwe arụ ike you'll be able to function better. true So anyị na advocate na ụmụ nwanyị ma ụmụ nwoke ndị di ha ma nwunye ha nwụrụ anwụ ga na-enebara arụ ike ha anya ọfụma even karịa ma mgbe di gị dị ndụ because mgbe ahụ nwere ike ofu onye daa onye nke ọzọ anọdụ so echena ntị dachasịa this time around once onye ga-anwado gị mgbe echena ntị dazie nke na-ebughị ebugawa hospital ọ na ịnọzi admission ewee chọpụtawazịa o nwere ike o nwere ndị na-adịdị hypertensive ha ma mma abụrụ nnọọ working dead ọnọkọtazi mmadụ slump ọnụ ụzọ when the sugar ha na-adịcha very high ihe ndị a dịkwa galakwa ọnụ like that o nwere pharmacy ịbanye kịta ana m anene gị BP gị free of charge so even ịbịagodo healing hearts because anyị na-enwe supply anyị na-enwe sponsors na-ebunyecha anyị ọgwụ so ọgwụ ndị a na-adị but we need to know your medical condition first before anyị na-enye gị ọgwụ ya ka o ji wee dị mkpa na ị ga-ejegodo mara ihe ị na-aya ghọtagodo ọ dị mkpa na onye ọbụla ga-eje na-enene onwe ya mara ihe ọ na-aya na-eneta onwe ya anya na-eri ezigbo nri kịta bụ oge udu mmiri vegetable juru everywhere fruit ube ọka ha ncha niile dị kama mgbakọ ọ dị ga na-efi ọ nwekwa ndị ga-ejikwudo ego sef ọ bụrụ maka ego ọ nwere ndị ga-eji ego na-ata shawama ata bọga eme ha file na ị na-elive high ọha ncha niile bịa na-asụchi gị obi cholesterol adị high so ị na-edigoro ihe ndị a niile ka ị marụ na ihe niile na-enwe limit so na ilelelele biko icheta na mkpụrụ osisi dị mma icheta na vegetable dị mma icheta na ị ga-eje nene onwe gị malụ nke dị too much na ka ị ga-ewetu aka. Alright, so Inugonia, as onye bụ na highway na that's your support system because a lot of us spouse have our support system. Yes. You understand? Unfortunately, ọ bụ na gị nwa bụzi onye na-support ya support anọzi. So ịmagonu ka ọ na-adị now. So at this point, ndị mụ na ha nọ na studio bụzi the support system unu nwe. Ha na-ebuild support system imeke sure that na gị nwa na onwe gị di gị nwugo ma nwunye gị nwụ that na ịnọghọ naanị with your spouse because a lot of people na-abụ di ha nwụọ in 2 weeks or 1 month ịnọ na onye ahụ nwụkwa too and aghọtara m ọ na-ahapụ the thing na-asị not too much love ọ na fenet anxiety too otu kedu ka onye a ga-esi do this life alone from here going forward kedu ka onye a ga-esi wee nọkọta nnọọ imago bed ọ ya witete ifu your partner n'akụkụ ime afụzi ya so ha nọ here inyere gị aka so achọrọ m ka anyị talk about building this support system because ihe unu na-eme now is a movement or a building a network couldn't build like this and from Iyungwam on Tuesday this movement has been on for 17 years so ọ bụrụ ihe ụmụaka ọ bụrụ obere ihe ka unu na-eme and also you make sure that na these women or these men with the adequate support ha need unu enwego group unu gather every month eme prayer then maybe once or 2 times in a year this kind of conference so achọrọ m ka ịkọwa line again ka this network shi wee bido Widowhood support group ka o si wee bido akụnne ịma ihe ọbụla nwee isi mbido ihe ọbụla na-aga ọfụma ọ bụrụ onwe ebe o si wee bido I want to believe na Healing Heart is a child birthed out of passion. Ị ga-enwegodi mmasị maka ndị ihe na-esiri ike mmasị generally ị ga-enwe mmasị mmadụ ibe gị before ibido such foundation unless they for na nwe ndị na-eme I feel like ị ga-weta ihe akpara ego ibute ọnụ abụmọnụ yes because you've already like since I turned widow before widowhood bụ sọsọ ndị ka nka ndị agadi but since I na-aghọtakwa na enwere young people
so ọ bụ na ị na-enwe dat mmasị na efu mmadụ ibe gị ebe ọ na-ata afụ obi ga-emuvu ijuba ese ụmụ gị kwa nke ka isi eme. So Healing Heart bido out of passion to like our founder Barrister Gozie Udemezue bụ a lawyer. The first place ọ lụrụ ọrụ na Wako and other places na-abịa through her. From there she nwee passion, nwee mmasị na-enyere ndị mmadụ aka outside that office. So ọkwanya bụ to Healing Heart si wee bido. And since ahụ anyị na-enwekwa partners. Anyị nwere like na anyị nwere ihe dịka Kunye Foundation na support anyị. Anyị nwere African philanthropy. I went public affairs section. Public affairs section from American consulate, Lagos. US consulate. So because in the matter of they will come to you, they will support you. Utaka is whether that voice, whether it's open English tapota. Because under Abundo Bihana so yellow. Like last year I made this particular program, this International Widows Day. We experienced a man better cook and wine. So move for the feed then wine now no pass also my some men na go ever wine straight bullet buhunya. And the woman kind of the breadwinner. No family niece. Nwoke na-agbakwara onwe ya mbọ but ịmago mbọ nwaanyị ka eweta ihe mgbe ahụ and nwoke akwado nwunye gị pụrụ otu o si apụ every morning a na-emezi asị na police na mara m ka esi gbara egbe mgbọtụ nwaanyị just like that. So anọkwa n'elu na mgbọtụ nwaanyị esizi ozu na gọọmenti ihe a na-eme investigation. So on that day ha ụmụ sis ịghọtago so ọ bụrụ na Healing Heart enwere mmasị onwe ike a na-asị ọkwali nwoke ya jee sort onwe out, but Healing Heart gbakwuzo nwoke a kpọta ma lawyers kpọta everything nyere aka at least enyegodi access ife ozu nwunye ya ịmago ndị mmadụ amakwa na onwe mmadụ because mgbe ụfọdụ ọ bụrụ na ị nwere mmadụ ihe mee gị ị ga-atakịta ya aja n'obodo ya ịnọ n'elu na iluzu mmadụ. So Healing Heart was there to support him emotionally, physically and every other thing. And from there ọghọtagodu na onwe onye ebe ọ na-ekwu okwu na ọmara dịka anyị na ụmụazị a ga-esi je ka nwoke na wee tiwara akwa ịghọtago ọmara ka ụmụazị ga-esi but Healing Heart gbakwute ya provided what he needed ma support na aka ụlọ ikpe ma every other thing. I think na load the man adigo less. At least from what you said, the woman Ibu the family, 6 kids. At that point, load they reduced it to 60%. Yes. Because the government carry near all those want to get lawyer and all that. So yes, and the founding mother, the founding mother of Healing Heart, Barrister Gozie Udemezue here on Tuesday. I guess no more other things. We need to remember game on Saturday. So could you know dear Kumalo that Nifa never be fem more. Ọ bụrụ ihe ụmụaka ọ bụrụ ihe a na-agba aka abịa. So ọ bụrụ na ịgbara aka in our mind Chukwu bugo ụzọ, in our vision, in everything a na-eme ikwesị itinye Chukwu first, and that onya bụ the most important thing. Chisom sim na onwe ya ọchị ikwu. Okay, can add that to ihe okwu maka health. Yes. I nwere collaboration with the police HMO for health insurance maka ndị di ha nwụrụ gasị na maybe na ha ejighị ego or something like that, but at the end of the day by the time you are like the ahụ kwaturu gị ị ga-akwụ ụgwọ ahụ that would have been lesser ọ bụ na ibido n'oge. So the health insurance bụ ịkwụ obere ego, then for the whole year ọ ga-cover your medical expenses. You register one hospital. Or even if not check-up, like she said, you got and your insurance got cover what and medical expenses each you make. Yes, at least all got be able to hear handle. But most times I may feel in insurance at that work. Nigeria. Yes. But because now a Healing Heart involved, I know the organization with reputation to partner with police HMO, but hospital, you also call a hospital get that you are paying just 10% out of it.
and quack hospitals can use ezigbo hospital. Open any of our medical outreach, if doctors and use and hospitals and use, but hospitals ordinarily you won't even go on your own because is on your computer. But In millions of are not consultant fee 30,000 to 5,000. But through this program, you can access them, you can afford them. And they also assign when I got assign it to you in case him and only some hospitals they gaga. You see an insurance. Maybe her doubt what they call her June. Because how many people they make on insurance in Enugu? Yes. You understand? So I understand their affair. So when I got assigned to, you can call the person, see what her name in a hospital line. Then the person will reach out to the hospital and will sort out your problem. Okay, because it had to make a rule experience of my friend in outside the country. One of our hospital in Enugu and same number the hospital. Now me and your spending going to hospital is close to 3 million naira. 4 years then do. So they'll be a Anambra there the hospital. My CT scan, my my bed, because how much are up to 1 week or more than. Now the see I wait for hospital and I get every morning. All yes, it's true. I did so we're close. This spend the 5 million get better. But the most important thing is getting the adequate medical care you need. Okay, you can imagine now na Madudana such hospital where bill of 5 million I still get 10%. Imarona I cut to get down by the various. So yeah, but I make and the widows man now those opportunities they're available for them because ụfọdụ ga just na-aga aimlessly ụjọ ịga kwụ hospital na-atụ ha because of money but ha nwa idea na ihe dị otu a dị ha yuzuo ya in fact isi waga kama ọ ga-eje chemist goro ọgwụ ojebe hospital mara by the time doctor na-enyecha ya where one or two things na ego ọ ga-akwụ ka dịkwa less, so it's a way of encouraging them to take their health serious. Okay. All right. Time na-emekwa rapụ chetani nọ na Volt 104.3 FM. I found Bantichina Zanum na studio with. It seems you're asking about a radio station. With Uju Akunle Yana Chisom Hasi from Healing Heart Widowhood Support Foundation. Ian like in Yabu support, Igo Sigi that na soso ga yellow. Yes. Soso ge soro. Echiche ọbụla ị na-eche solufa fa ga-eso gị megịnị chee dị echiche ọ dị very important for ndị bụ na ha nọrọ di ha ma nwunye ha anwụgo ha eche na ọsọsọ that they are alone with their kids. No, inwe people understand the ife na-agabiga ife ịgabigagolu and how to remedy it or imago cut ya down to the barest minimum. Ịgwakwa gị that na ha nwe na onwe ha gakwa through such thing and it brought the end of the road. All right, so tupu anyị emechie today, Chisom, ị anọ there live, right? Yes, I'm gonna live and direct. For people. Tomorrow. Again, if they install for people because that's no way try ya because by the time you're by the time all knows I'm telling you you guys say open my man so we are not prefer like that. So put Chinese there because he na emeba gbasara otu a ga-esi wee nyelụ ndị di ha anọrọzi ndụ na ndị nwunye ha anọrọzi ndụ otu a ga-esi nyelụ ha ka mee ka ha mata that na ọbụrụ the end of the road, ọbụrụ the end of their life and they can do much more than ha chelo na ha ga-emenwu. So Chisom ka anyị na-agakwa n'iri kọwala anyị ife a ga-eme expect on that day. Okay, before nkọwa ihe a ga-eme expect can clarify ya because when they ga-ajụ gị sọsọ ndị widow ka unu na-emere ihe that the onwe kpọm na-achụ maka na na-eme International Widows Day. Yes, not nke ndị widowers. So ihe ji ekwu maka ndị widows bụ na ha nwa ka na-celebrate this weekend. So ị bịa na the program on Saturday enwere ndị dọkịta ndị anya dọkịta eze ha ga-echeki eze gị cheki anya gị gwa gị na ihe dị otu a na ihe dị otu a inwe any issue anyị na-enyekwu medication but ọ bụ na ị na-aṅụgo
the drug before, you come with a prescription. Then enye gị ọgwụ. Then anyị nwekwa exhibition ndị widows nọ na organization a na-exhibit ihe ha na-ere, ndị na-eme turban, ndị na-ere different things, your business. So whether they be a member or not, you will keep doing your business wherever and that day. If you are registered, Okay. So open a mabro with the man I have to register to Ile Ibosafia that day. The exhibition is just for widows. Okay, supporting. Yes. Okay. And they advertise their business. Oh, Maybe support her, or maybe in the future, if you want to buy something, check out. Okay, can patronize. But from the exchanges their contact. Yes. Subsequently, just any hear from them. Lawyers I could make a rights on Tuesday. Yes. So that ndị in-law gị or anybody ama mbịa gwa gị so ị mara right gị ịgwa ha na mba or ị ma na onye ị ga-eje meet lawyer nke ị ga-eje meet ka ọ help gị enwekwu ị ga-anụta different things, different inspiring talks ma ndị na-efili ka maybe na nke ha agwụgo if bịafụ ndị ibe gị ebe ha na-ajọli like widows macha mma nnọọ ịghọtago ebe pimpiri onwe ha ụmụasa looking paying. So different things. Well, upon na you feel bad you register, but next year we have another one. Yes, there's always another day. Yes. All right, because Uju when you can add to expectation of that day. Yeah, expectation bukwana. You meet chakwa doctor, meet cha lawyer. I wear provision for living and quality. I want the media. I work for living and quality. I know we double that I beg those way of ma. Looking like your problem. Looking like your problem. If you can go in the bank on an just for that day. Feel free. I want to we do that better day. A much experience here na ga met that day. They happy. Why ga agba ezigbote egwu. Gbapu ya. O nwere kino ebe na agbata egwu. Ime go exercise in a in a long time. So now I want provision for living and quality. Party. What I go? Yes. Or just see how I get met and do we do we hide it after. Okay. Bianangelo bema tufu ai bianan topo ai tagoto oni swewo somo akpola anyị the Facebook handle akunne akpola anyị the phone number kpocha ha ncha ngwa ntị so we dey charge. All right, so biko kowo onwe go ofuma Chisom. Okay, aha m bụ Chisom Okafọ, Program Associate, Healing Hearts Widows Support Foundation, Enugu. Ọ na-aka atọ ụtọ n'aka onye nwe ya. Uju? Echeta ọ ga-akọwazi. Ngwa ọkọwachazie ka ọ kọwara anyị onwe. Okay, afọ anyị na Facebook bụ Healing Hearts Widows Support Foundation. Maka ndị chọrọ join live on Saturday, Healing Hearts Widows Support Foundation, ma ọ bụ ichekie Go Park TV. Go Park or PAC? PAD. PAD. Go GOPAD. Or the Kodolonu? Go Pad. Go Pad. Space TV. Okay. Ogocha. For the life. Okay. What phone number? 080 321 43972. 080 321 43972. Daalụ so. Kọwala anyị onwe gị. Afa m bụ Uju Akunne, member Healing Heart Support Foundation. Mụ na-ekene all our supporters and our listeners at this point. Anyị na-ekene Kunye Foundation. Kunye means arise. So ha nwekwa mmasị ndị Healing Heart nwe n'ikunye gbasara ndị mmadụ. Anyị na-ekene the public
Relation Affairs Section, US Consulate, Lagos. I na-ekene African Initiative, African Philanthropy African Philanthropy Initiative Forum. I na-ekene ha maka mmasị ha ị na-etinyekwa aka n'ihe anyị na-eme. Most of times ọ bụrụ ị na-afụ na Healing Heart na Aba, ndị a bụkwa ndị anyị ji aba. So we want the world to hear their name and appreciate them. Thank you. Daalụ sọ. So ndị a niile akpọpụta, without you, I believe at this point ebe ha nọ, they wouldn't have gotten there alone, because at the end of the day, anyị nidikwala onye ya ejide anyị n'aka kwala anyị n'azụ dịka ha si wee bịa n'ụbọchị nke taa na-asị unu ọ bụ na ụjọ na-atụ gị kunie, ụjọ atụzina gị. anyị nọ in the era of sorosoke, speaking up dịka their distance wee kwu. Redefining. Yes, the program nwe uplifting the widows' voices. Kwube na okwu kịta, onwere onye ga-eji gị for identifying yourself as a widow. Onwere onye ga-eji gị, because I'm telling you, help adịrọ outside. So if onye ga-help gị, I believe that you should take that opportunity and run with it. Take that opportunity, because otu ọbụla ọ dị right now, anyị maka Nigeria dị, I need it. Even ụmụ self, the single, I need him help. So ọkwa na onwe onye ga-help, my stay helper. Anọkwa I gị have formed one group for singles. na singles. we need help too. Single sprinkles. Okay, let me people single. Very much. If we're gonna ever go second member in the house, single people. So because Chetano, that's the Hanway program on 21st through June, Saturday, one nature na Nafelis Hotel. You got join the live because if we're all go no gay and open no John Atugi Kunia. Open here first time in I know that you've been looking for this kind of group, and here first time in I had the available all the number and so that after today or after Saturday you can become a member. Ne Jezi Mariana Member case Aquadone encourage you know that life happens when your spouse and Rosie. Dalono. According to Mbosselza, but I'm expecting you guys very soon in the studio. So very soon, because we need to create more awareness about this. A lot of people around my care, and because they were pamphlets or flyer or something. Yeah, we'll have. Okay, okay. Before you working, Not here, maybe later. I know not here, but okay. Just all right. So, Dalon, Kemesia. When I tell us no nwere anything like mbuno pon with somebody same that not she can then you name and idea not she just lost her husband. So siko kenunu of no na but mboju happy hoji na aka kpo una apugo. So na shinu dalo ka emesia no na cheta azu. Cheta na table Thursday throwback Thursday na back to the memory lane. So egwu mama mbo egwu as usual. Ọ ga-apụta obere iche. So nta m na-akpọrọ unu Ehi Enwe Ọdụ by Celestine Obiakọ. Ndewo.
300 naira. I can't do it. As I recharge my line, I was going, still not reach 300 again, so if I use 200 and get 350 MB, something like that. So the money back was gone. But I saw the 500 cents. Yes, I'm That thing is entering. So, Is this in all? Is it? we are still live. They You want didn't me. mute it. Why will I mute it? They don't come out finish now. Hey, I want to. Dun, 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 dun.
Anachetara mazuna Volt 104.3 FM. Chinazọ. Yes, so dịka nsi wegwachapụ unu tupu gada musical break. Ndị widows a bụ ka enyela anyị aka, ka enyela mụ na gị aka. Ịghọtago dịka otu o so ịgbasata ịhapụ ịnọ n'ana, ịhapụ put your life on hold maka na di gị ma na nwunye gị anọrọ. Ọ bụ niile ga m ntị bụrụ ụdị mmadụ a, ha nọ here for renewed hope. Ime ka ịmalụ dat na sọsọ gị ayọrọ na ije ọbụla ị na-eje na ha so gị in every step. So ka uche gị dị ya, ka ị nwee ike mmalụ ife a na-eme, otu ha si eme ya na ebe ha na-eme ya. Of course mana ọ dịka anyị na ebe ozi ka anyị na-agbasa nwere ife ọzọ anyị pasta na-abụrụ make sure that na ife ndị a rutechere unu ntị
na every part of the state or the country nọ na ya. Ncheta na anyị nọ live mụ nwa now anọzi m live na studio, anọ m live on YouTube n'ime studio a kịta. So ọ bụ na ị chọrọ isonye n'ife na-eme etu si eme ya, just ga join ya live anyị na YouTube. Anyị ga-eme ka ịmalụ ka o si ada, ka o si akpọtụ, ka o si afịọ. Cheta na afọ mba ntị Chinazọ, cheta na afọ mba ntị Chinazọ nọ na Volt 104.3 FM. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Alright, so niile ndị joinere m live on YouTube na-asị unu daalụ, na-ekenesi unu ọfụma, na-asị unu daalụ, unu na-eme ọfụma. Alright, so in line with ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa, right? So aka m na-anụ na o nwere ụmụ nwoke na-achụpụ nwunye ha n'ụlọ ha laruo n'ilo. Anụrụ m na o nwere ụmụ nwoke na-achụpụ nwunye ha n'ụlọ ha larụ n'ilo. Amakwa m na ọ dịkwa tu ụmụ nwaanyị, ụmụ nwaanyị bụ na ha ka di ha, na ha na-achụpụ di ha n'ilo for whatever reason. Ị na-achụpụ nwoke n'ụlọ for whatever reason, ị na-achụpụ nwaanyị n'ụlọ. Aghọtara m what is going on, but anọ m this story on Sunday nsị na m ga-ahapụ against Tuesday, but nkata anyị na-akpa maka ife Widowhood dị too much. So taa nchetara ya sị ka m were abịa. Ọ ife a niile na-egbucha partners anyị, ọ ife a niile mere our partners eji ya last. Onye kwesịrị ịnọ ogologo ndụ maka na ọ nụzie nwaanyị ma ọ nụọ di, ịkọtụ jiri nyerụzie ya ka kọtụzie life ya short. Ịkọtụọ life ya short, kọtụọ ya nnọọ, because kedu ụdị ihe abụrụ peace. Onwere peace dị na nwoke ya abata bịa na nwunye enwe ishi ọchụpụ ya. Onwere peace dị na nwaanyị ya abata bịa nwoke ya abata bịa na nwaanyị enwe ishi ọchụpụ ya. Onwere peace dị na any of the two. So I'm wondering ka nwoke mere isi nwaanyị ga-esi wee bịa nnọọ chụpụ nwunye ya n'ụlọ, onye mụtagorogo ụmụaka. The woman have no choice but ije na-alarụzi na shop nwa ya nwaanyị. Meanwhile, nwa ya nwaanyị nwekwa a comfortable home, but because na the woman dị too homely, the woman the makpọ ya homely, ma kpọ ya ama m ihe m ga-akpị akpọ si mba ka ọ nọrọ close to the house because shop nwa ha nwaanyị dị close to their family house. Then ịdazio ya imezie nya bụ nwaanyị expect ka o mee gịnị, ka ọ bịa duru gị gaa hospital, ka ọ bịa nete gị anya. Mgbe nke ị ga-ama na ị nọ nwaanyị, mgbe nke ị ma na ị need nwunye, but when your wife needs you, ị nọrọ there. Nke m na-ekwukwe nke nwoke mere eme o, maka ama m na ọ na-emekwa na ụmụ nwaanyị, ama m na ọ na-eme na ụmụ nwaanyị, ama m na ụmụ nwaanyị na-enwere ndị bụ na fa ka di ha aka nwoke ọ na ha karịa, but not just na nwoke dị too peaceful. Nwoke love peace karịa iso okwu. O mee gịnị, ọ hafụ nwaanyị ọ na-emeli ka o si wee si ya. Iche na all power belongs to you. All power ya belong to you until the very day that your partner or no knows. Ịtakọta ya akụ, ịtakọta ya kọnkịrị. A na-atọkwa m ọchị because ka na-akọrọ m this time, I try ịghọta in my head ka people see, like how do we marry people like that? Ka isi jegide ije di ma ọ jee ije nwaanyị jete ụdị partners a, or at what point ka our partners change? Maybe because amara m enwekwa a lot of people know what they can do and what they cannot do, but ka m wego there for people that don't know na ha ga-emenwu ụdị ya. Achọrọ m ịghọta, does this mean that na mgbe ị na-achọ ịnụ nwaanyị ka ị na-etolite, that na you've always had it in mind na nwunye gị mee anyhow ma nwunye di gị mee anyhow, you go see anyhow, you go collect anyhow, na ihe enye ya ka o si wee kwesị? Does it mean no ihe o kwesịrị ịbụ? Because more about teaching us, I become confused. How do you throw the mother of your kids outside? Keki se achụpụ ndị a n'ụlọ, keki se ala, then ịlahụ ụra nya ụjọ abara ga-arụ ụjọ kwe gị, ịlahụ ụra peacefully till the next day mepe gate nwaanyị wee bata. So ka anyị chekikwa ya echeki, ka anyị malụkwa na ife a niile soro n'ife na-akpata nwunye anyị ji anwụnarị anyị n'oge.
di anyị ji anwụnarị anyị n'oge. This is one of it. Ọ bụrụ the only thing. Ihe a bụ one of it. Because otu ọbụla ọ dị right now, I believe that na peace of mind so na one of the things na-edowe mmadụ ogologo ndụ. Iburu echete obi amapụ. O nwere some partners ọ ga-abịa ichete ị na-apụ n'ụtụtụ like this, dịcha happy na ị na-apụ that morning. Ị nataba obi amapụwa gị. Yes, people bụ na ha enwero peace na be ha. They find peace and solace outside their homes. Ị jụọ m kedu ka ụdị mmadụ a ga-esi dị happy? Kedu ka ụdị mmadụ a ga-esi dị happy? Some people bụ ndị ha chekiche the kind of partners ha nwe ejekwa ọdụ. Ụfọdụ ndị na-ege m ntị, ọ bụ na ị nọ n'ọnọdụ a, ị maka nwunye gị si nwụọ, ị maka di gị si nwụọ, and ị ma na aka gị dị ya. Ị nidiri poison mmadụ, ị nidiri iso mmadụ mma. Sometimes your actions and ha cheta gị iburu obi esi ike kama ibu obi amapụ. Onye ọ ya woo cheta na ọ na-abịakwuneta nya, ọ na-abịa imite at home, obi amapụ ya, ọ chịrị obi n'aka. Anyị ga-adị careful. Anyị ga-adị careful. Anyị ga-adị very careful because some certain things ị na-eme na ọka punish mmadụ. Ị na-punish nwunye gị. Ị chọcha ka ị ga-esi punish, ọ bụrụ ịchụpụ ya n'ilo. Ị chọcha ka ị ga-esi punish, ọ bụrụ idina ya one or two things o need. Ụfọdụ ụmụ nwaanyị bụ ndị ọ ga-ha siche ni ha si difa na ha ama ndị. Nwoke mmadụ je toilet cha for the whole day. Maybe problem unu ga-etukwu a na-akpa. In fact, like for me self, I prefer na nwoke riri nri ju afọ so that I get so ka have inwe any reason not to listen. Because even here bụ ndị ready to talk, isi m na ike adịrọ gị. My brother, ike ga-adịkwa go. Because communication is key. Ikpecha ekpere sekpela na ekpere, the next thing bụ gịnị? Communication. Communicate with your partner. All the very important. All the very important. So ihe ọ na-achọ ime right now, ọ chọrọ m ịgwa gị ka uche gị dị ya, ka ị nwee ike na-eme ihe otu o kwesịrị ịdị, ka ị hapụ ịbụ n'ọgụ a bụ the reason why nwa mmadụ na-eme gịnị na-anamina. Onye bụ na mmadụ na-anami. Onye bụ na somebody's life na cut short or the person's lifespan na reduce gradually because of gịnị onye ọnụ as a partner. Ka anyị ma na ọsọ Nigeria economy no hardship ma ịmago bụ ife mmadụ na-aga through right now. Because a lot of things na-eme. So the last thing I need bụ ndị kwesịrị inye anyị peace. Ọ bụrụ ha nwa na-ewetala anyị gịnị confusion. So if you anything to say or put, I want a question for today because I can ekwu maka gịnị ndị widows. I can ekwu maka ndị widows. Otu anyị esi nyelu ha aka. Ndị nke na-abụrụkwa widow nyelukwa n'onwe unu aka. Ma nwoke ma nwaanyị nyelu n'onwe unu aka. Geenụ nwunye unu ntị. Gee di gị ntị. O nwere nke dị confusing, jụọ ya ajụjụ. O nwere nke ịma mmewu kama ị ga-disobey outrightly. Try, o nwere ụmụ nwoke bụ na ha chọrọ ha gwakwanalụ gị ewelu that a hook, line and sinker. O nwere ụmụ nwoke bụ ife afụfa gwa gị, don't even argue. Mana gị nwana onwe gị deep down ịma na ọ dị wrong somehow. Ị chọrọ make corrections, mana dịta ụdị nwoke nọ ma correction gị o ma okwu gị, keep it to yourself. Just mee ihe ọ gwara gị. Number one, ị kwesịrị ịmata na ụdị mmadụ a gị na-ebi for a long time. Nwere ike tolerate ya 1 year, but the subsequent years ị ga-emenwu ya tolerate. Ebe ahụ ka okwu ya ebido gbada. Ife mmadụ asị nwaanyị asị gị na ichenji ya. Na ọ bụghịkwa ka isi eme. Ọ bụghịkwa ka isi emebu. Na ị dị obedient. Anyị amakwa na ị dị obedient mana ị na-alike kwa ka ịmagon ka ile your opinion ịghọta. But unfortunately, onye ị na-anụ he doesn't care about your opinion. So ịmara omume ịma na ema tolerate bido n'ụtụtụ gwaba the person so that echi niile ife mee ka onye asịkwa o na ịgwakwa ma agwa
Ka ha pay shock ya. Una shock is no mmadụ ọ dịrọ mma. No dey shock us. Actually soro ya sị gị no dey shock us. Sorry o. Asị m ka m sụọ pidgin no because ọ bụrụ other language ka m ga-aghọta. I keep saying it. Only ihe ịma eme gị na ịma like ya ndị chọrọ ime nwa onye ya. Ọ bụrụ mmadụ niile ga-atolerate nwa ya. Mmadụ niile. So jisi n'ike jisi n'ike ama m na ọ dịghị easy but being good takes no work. Ọ bụrụ ịdị good ịdị kind ịdị nice abụrụ gịnị ọ bụrụ ọrụ it's in you bụ it's in you chọọ ịmụta ị ga-amụta ya na ịmụta ịfụ na ọ dị easy nwere ife ji wickedness eme ọ share wickedness that na gị na partner gị ga-anọ ị na-emerụ ya ahụ emotionally mentally and physically before ị mara onye ahụ ana mmụọ so ọ bụ na otu ị nọ naanị ịchọghị ịbụ ewu hospital will still stop it. So, but let's see how it goes. Actually, that Ginger Harbour does not increase their prices. Can you check it in the next 2 weeks? I can get on Tuesday. So Tuesday, can I get up on Tuesday? I might have fun. I don't know. Then the second one, where Google that Ginger Harbour, come on. Thank you.
Mm, mm. Ababala. How much is money? Bangladesh. Right. 104. A woman in a is the Twitter. Midoredo Equina more. She didn't like to better, she did lose her sense. Dressed the way she likes to be addressed. Looking lovely, looking fly. Not just money, not just ego. Back out, or don't put a fight. See, it's like that. I got a very sound. Asa nwere ezigbo mma. Asa nwere ọgụgụ isi. Asa nwere agwa dị mma. Chimana nwere akpata ego. Biko na-anakwa omenyelu gị. Biko otu enu ya afa asa. Baby, try to make money. If you got this, want your own money. I will drop you that and treat you like a king. Don't mean I'm a queen. Looking lovely, looking fly. Not just money, not just ego. Baba God don't beautify. When that guys are going gaga. Asa. Ebe ni asa. Asa mere ezigbo mma. Asa nwere ọgụgụ isi. Asa nwere agwa dị mma. Mere aka ọrụ. Ịma na ọ mara akpata ego. Na-agwa omelu gị. Biko otu enu ya afa asa. Asa malụ mma na-ese okwu. Ndị ata she dey bring peace. Everyone there na gwa neme. In the other room she go treat you well. Asa nwere ezigbo mma. Asa nwere ọgụgụ isi. Asa nwere agwa dị mma. Mara aka ọrụ. Ịmana mara akpata ego. Asa na very man is so cool. She know that like she just dey go.
Anachetoko mazuna Volt 104.3 FM. Afambanti Chinazo. Yes, I elutego na the last rap nke nene tiao. Nke wu nke now. Yota go ebe aka m ga-apịa chesi unu ka echi neburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. I'm very sure that na ịnọkọrọ nnọọ na anya bụ ọnọdụ na ọya ọfụma na ọkwa ụmụ nwanne anyị anụ ife ndị mmadụ wetara anyị n'ụbọchị nke taa ka o si gbasatalụ this widows week and the widows day on 23rd mana maka na ọ dị on Monday ha nwere event on 21st bụ Saturday nwanne echi ebe ha na-redefine widowhood ime ka ị marụ that na you are not alone na di gị hapụ gị abụrụ na ụwa gbakọta gị azụ so nna si unu ka emesịanụ ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM onye mara asụsụọ n'ikwu onye amaghị asụsụọ naanị agbacha ọsọ agụọ maịlụ agbacha egwu ọ na-anụ ukwu oriri ama ebu na-eji ibi ụgwọ and of course ka ọ dị na-echi bụ Friday ndewonu onye nwewe akwa na akwa ndị nwewe anwụ na anwụle ije nụọ ma ndị na-akwa na akwa ma ndị na-anwụ na anwụle akwara gwara tụgharị ya gbanwe na ka ọ na-adịrị mmechi ndị na-enwe anwụle na anwụle One rests on his oars on laurels and was okay. This was even as the process in season.
Gospel. Called on the parties from Ogun State, Olufemi Ajadi, Ogun Toyinbo, so there are his. Good evening, welcome to Vote News at 6. I am Chinazo Oba. Governor of Enugu State, Dr. Peter Mba, says Enugu remains among safest states in the country, irrespective of propaganda by peddlers of falsehood. Mba, however, said that although his government had put proactive measures in place and invested in capacity to solve every single crime and bring the perpetrators to book, it would not rest on its oars or laurels in the security sector. This was even as the police in Isuzu made arrests over the recent attack on the Yamufu farm settlement that left some persons dead. Mba spoke when he received in audience the Assistant Inspector General of Police in charge of Zone 13 AIG Abayomi Oladipo at the Lion Building Enugu on Wednesday. Moving to Abia State, the Civil Service Commission has suspended employment in the health sector as earlier advertised by the Abia State Ministry of Health. A statement signed by the chairman of Abia State Civil Service